Okay. Professor Patrick Area, representing Vice Chancellor, National Open University of Nigeria. Yes. Ka emesiri nke a onye nze ya bụ onye ọkammụta pụrụ iche ya bụ onye ọkaiwu nke ama ugbu a dịka onye wegoro ọkwa dịka onye ji doctorate degree na mahadum nke Esut. Ọ pụtara wee jiri aha ndị niile echiekwara ugo n'ụbọchị a wee kelee ọha bịara ije nakwa ikwu na ibe so ya bịa mmemme a ndị bịa nọnyere ya n'ụbọchị a etinyere ugo dịka onye bugoro onye ọkammụta ugbu a. Ka ikirenụ ka ọkammụta David Ogbodo jiri wee kelee ọha bịara ije nakwa ikwu na ibe soro ya wee bịa n'ụbọchị a etinyere ugo nke bụ doctorate degree wee jaa ya mma. Ka ikirenụ ihe o kwuru nakwa ka o si kwuo obi ụtọ ya nekwanụ ka o si mee. The only motivation behind my success in life, they always my first support for my tenure. Even when critics from Lagos were telling me to get more hours, with the closure of the new record for the modeling and operating. I'm also grateful for my two mentors, Obila and Oke, who all have to shut up. With my congratulations from Enugu to Woodland, each time I had to attend council and several committee meetings. This one my own modesty is not mine alone. I hold it in trust of my colleagues and the governing council, whose loyalty, sacrifice, and support would have shown much easier than it can be. I felt indulged of this distinguished audience to mention them individually for recognition of their invaluable contributions. I sit with Professor Ike Chizobem, our energetic and very go-getting Vice Chancellor. His Royal Highness Igwe Kireke, Chief Mrs. Janet Mr. Felix Go, Chief Mrs. Kaedelia, Professor Power, Professor Chidu, Professor Obiore, Professor Lenovia, Professor David Eda, late Mr. Sylvester Chair, succeeded by Professor Nathan the SNP Hotel Registrar, Mr. Peter Nugu Dembosa, Professor Namiba, Deputy Vice Chancellor. Dr. Martin Tuchime, Honorable Chidi Chuku, and Dr. Professor all one professionals of education. And the facilities will be very registered, labor for us and help us. I am grateful for your loyalty, support us, and service contributions. I have tried to understand your concern work of this great honor. However, after listening to the citation ready a few minutes ago, I cannot reduce or read why I should feel that I am not. For those who are not witnesses how we started on this campus, I may not have participated actively in relocating an institution of basic size to a virtual location. This may not sound very significant. But when you recall that at the point we arrived on this campus,
structures, even though beautifully designed, there are different stages of completion. And their design did not take our environment into consideration. Lest the governing council of Esut intact. Finally, I thank the current council of this university, headed by my good friend, Dr. Chilove, and I commend them for the kind strides they are making. I also thank the then Students' Union government, the executive of Esut, and the entire staff and students of Esut, who showed an understanding of our difficult situation and willingly gave us their cooperation and support. I hope I was able to live up to expectation. Suffice to say that in all sincerity I tried to serve Esut selflessly, honestly, transparently, and to the best of my abilities. And so I believe my members. While this award is a great honor, I consider it more as an invitation to greater service, support, and sacrifice to Esut, which I hereby gladly accept. In furtherance of this acknowledgement, I will, after due consultations with the university management, identify a considered area of challenge and subsequently provide appropriate support. Therefore, with the assistance of my friends, those who are here and those who are not here, I dedicate this award to my family and my colleagues on council. I thank you all. It is my privilege to invite Dr. the Executive Governor of Enugu State, represented here by the Deputy Governor, Your Excellency the Chancellor of the Enugu State University of Science and Technology, Your Excellency the Pro-Chancellor, the Vice Chancellor, and my greetings to all the distinguished ladies and gentlemen here, including our elder statesmen, former ministers, members of the House, and so on. And great Nigerian youth! Great Nigerian youth! Great Nigerian youth! This award belongs to you. Ewona ọkammụta ugbu a ihe a bụ Kpakpando Television n'ụlọ oyoyo nke mbụ na Nigeria a na-asụ sọsọ asụsụ Igbo na mba ụwa niile a na-afọ anyị n'ụwa niile. Asụsụ Igbo ka anyị na-akwalite na omenala na ihe niile eji mara ndị Igbo. Ịsụcha na Bekee gwa ndị ụwa ka obi dị gị, mana ndị Igbo na-ekiri anyị na mba ụwa niile ga-ama ka obi dị gị taa iwetara akara ugo dịka onye ọkammụta. Kedu ka obi dị gị n'ụbọchị nke taa? Obi dị m aṅụrị maka na ife ọma Chineke weta. Obi dị m aṅụrị rinne. Ana m ekenekwa Chineke, na-ekenekwa ndị university ka ha ji wee nyochapụta wee sị na ọ dị mma ka enye m akara ugo. So ka m ekene ma Vice Chancellor, ekene Pro Chancellor, ekene ndị Council, ekene ndị Senate. So I'm ekene ha. Ọ dị ma enyi gị akara ugo a n'ihi ihe ọma niile na-eme nakwa ka esi akwalite agụmakwụkwọ na ana Igbo na Nigeria gba gburugburu. Kedu ife a ga na-atụzi anya gị n'aka ugbu a enyi gị akara ugo a dịka ọlụ ọma na iji kene gị n'ọlụ ọma niile na-alụ otu esi gbakwanụ mbọ n'oge ehibere mahadum a ọ ga-ewegharị ya wee webata n'ebe ọ nọ ugbu a. Kedu ihe ndị Igbo na ndị Nigeria ga na-atụzi anya n'aka gị ugbu a? Ndị oyibo tụrụ ịnụ si na the reward for hard work is more work. Ife o gosiri bụ na enyi gị ndị baịsị na aja ike a na-eke.
so n'ife a ga-ene anya bụ ka na-emewe ọ bụrụ na m na-emebe ife ọma ka mmesibe ike ka ụmụaka be anyị wee marụ na edukeshọn dị important. Ọ gwa nna m adịghị eme bụ ka mmụta na ndị be anyị si na ajụ onye si jide ka oji abụọ na ezigbo ife ka ọ na-eme, onye sikwa ntụgba ka oji akara ugo ya mbụ esi m jide ka nji so ka m tie m aka. Ọ dị ma n'egwu oge a bụ oge ndọrọ ndọrọ ọchịchị. Kedu ozi ị ga-ezipụrụ ndị Naijiria ugbu a dịka onye ama ama na Naijiria, ozi ị ga-ezipụrụ ugbu a na-eme ndọrọ ndọrọ ọchịchị, kedu ozi ị ga-ezipụrụ ndị Naijiria? Fem na yo ndị Naijiria biko ha were ya nwayọọ na ofu onye achịchara ụwa bịa onye emechaa elekshọn onye na-ewinuru ewere ya na ọka Chineke si wee chọọ n'ọkwa ndị ụwa sikwa chọọ ya, maka na mmadụ na-abụ na-agba mgba ofu onye ga-ewutu maka na onye maka a na-eji gbaba bọọlụ agba drọ asị oke na-ewezie ya nọọsọ dị ndet biko agbagharịa biko onye ọbụla were ya nwayọọ weda obi a ga na-ekene Chineke. Chineke gọzie gị. Ya gọzikwa gị too biko ya dịkwa steshọn ụnụ mma kenekwa m ụmụ Igbo. Ozigbo ekpesịrị ekpere mmechi mmemme a ekwere ukwe eji mara Naijiria ka emesịrị nke a onye ọbụla bụ eziri ọnọdụ wee nabazie na obi ya dị iche iche, mana onye nze onye ọkaiwu ọkammụta David Ogbodo kpọziri ikwu na ibe bịara nọrịrị ya n'ụbọchị a si na mba ụwa niile wee bịa nọnyere ya. Ọ kpọrọ imirikiti ndị a niile wee nabazie n'obi ya, ebe ahụ ka ọ nọ wee were nri nakwa mmanya na ihe dị iche iche wee sị ha deme maka ịbịa nọnyere ya n'ụbọchị a etinyere ya ugo dịka onye bụzi onye ọkammụta ugbu a. Ka nke a gasịrị ewetaziri mmemme a na njedebe site na ikpe ekpere n'ụzọ pụrụ iche, maka na ọ bụ ekpere ka eji bido mmemme a, ejikwara ekpere wee mechie. In all things, we know that your name shall be glorified while your blessings shall be showered upon us. This we pray in the name of the Father, the Son, and of the Holy Spirit. The convocation officially closed. Somebody told me otu a ka kpakpando jiri fụ ya na ogbe Enugu State University of Science and Technology, ebe a nọrọ wee were asambodo wee nye ndị gụsigoro akwụkwọ nke afọ 2015 asambodo fa n'ụzọ pụrụ iche. N'ụbọchị akwa ka etinyere ndị Naijiria kara aka, ndị Igbo kara aka nakwa ndị na-emeta ọfụma, ọkachasị nwafọ Igbo nọgorori wee mee ka Esut wee gaa nke ọma. Oge Esut na-ebido ana m ekwu maka ọkammụta David Ogbodo etinyere ya ugo n'ụbọchị a dịka onye bugoro onye ọkammụta, etuo ya afa ọ bụziri onye jizi doctorate degree ugbu a. Dr. David Ogbodo, anyị na-asị ya dịrị gị mma. Otu a ka kpakpando jiri fụ ya n'ụbọchị a ka ọ dịnụ. Congratulations.
Hold on.